Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa m unu. Ebe m si ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.ha asịrị FM. Aka m bụkwa nwanne gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa. Ihe onyonyo a ị na-ahụ n'iru ebe a bụ na obodo Ehamufu nke nọ n'ime okpuru ọchịchị isi ụzọ na steeti Enugu ka o si wee pụta, bụ ihe mere ebe ahụ mkpụrụ ụbọchị ole na ole gara aga. Ihe gbasara ndị ọchị ehi bụ ndị Fulani, ndị a na-aya na mpaghara dị iche iche nke obodo Naijiria. Unu ma na kamgbe ụbọchị ụka gara aga, ihe na-ewu, ihe na-akpọtụ akpọtụ ebe niile bụ mkpamkpa nke ha bụ ndị Fulani kpakwara n'obodo Yelewata nke nọ n'ime okpuru ọchịchị Guma na steeti Benue, bụ ebe ha bụ ndị Fulani napụrụ ihe karịrị narị mmadụ abụọ, bụ over 200 people, ndị ha napụrụ ndụ ha n'obodo ahụ. Kamgbe ahụ Very Dark Man gachara ebe ahụ wee mee ihe onyonyo, akụkọ ya wee bụrụ okwu akpụ n'ọnụ ebe niile n'obodo Naijiria, bịa mezie ọtụtụ ndị mmadụ echefuo na o nwekwara nke na-eme na steeti Enugu ka na-emekwa. Maka na tupu nke Benue ahụ eme, o nwebuola ihe onyonyo ọzọ anyị wetara unu nke mekwere na ya bụ obodo Ehamufu, na mgbuji nọ na ya bụ obodo Ehamufu. Mana ihe onyonyo nke a ị na-ahụ ebe a, ebe ọtụtụ ụmụ nwaanyị na ndị obodo na-eru uju, bụ ka ha kpachara mkpamkpa nke ahụ ha kpara na Benue, ka ha mekwere nke a na ebe ama dịka Egamede nke nọkwa na ime Ehamufu ahụ n'ime okpuru ọchịchị isi ụzọ na steeti Enugu, bụ ebe ha napụkwara ọtụtụ ndị mmadụ ndị ha bụ obodo Ehamufu, ndị na-arụ ọrụ ugbo, ndụ ha ebe ahụ. Ma ya bụ ihe onyonyo dịka o si wee dị njọ n'anya, anyị emenweghị m ihe onyonyo wepụta ya ebe a, mana etinyere m ya na WhatsApp chanel anyị. Ndị na-esonye anyị na WhatsApp chanel anyị ga-ahụla ihe onyonyo si ebe ahụ wee pụta, otu o si wee dị njọ n'anya dịka m tinyere ya mkpụrụ ụbọchị ole na ole gara aga. Mana ihe onyonyo nke a na-egosi ebe ọtụtụ ụmụ nwaanyị na ndị ya bụ obodo na-ebe arịrị gbasara ya bụ ihe nke mere, ka m sị nnọọ ka m jiri ya malite okwu ihe onyonyo a anyị pụtara ikiri ugbu a. Na-etufughị oge ka enyo anya na ya bụ ihe onyonyo, ma nụrụ ka ha bụ ụmụnne anyị ndị obodo Ehamufu si wee na-ebe arịrị ọzọ n'ihe gbasara mkpamkpa nke ha bụ ndị omekome ndị Fulani na-akpa na be ha. Ya mere, a sịla na Solex si kama lere onyonyo ya. Ọkụ ikirichala ya bụ ihe onyonyo. Ihe mere m ji wee sị ka m metụgodo ọnụ na ihe onyonyo a bụ maka na kamgbe anyị na-eti mkpu n'ihe gbasara ndị Fulani a, kamgbe anyị na-ewepụta ọtụtụ ihe onyonyo ebe ha na-akpa mkpamkpa wee na-arụ arụrụ ala dị iche iche n'obodo anyị, ọ na-adị ụfọdụ ndị mmadụ ka ga-asị na onweghị ihe ọzọ anyị na-arụ, makwanụ na ọ na-agụ anyị agụụ ịkọ akụkọ mgbe ọbụla. Mana ihe mere anyị ji wee na-eweta ihe a bụ ka ndị mmadụ, ndị be anyị, mara nke na-eme, maka onye ọbụla mụrụ anya
ma ọ na-agba mgharị mgbe ụfọdụ ịhụ ọtụtụ ụmụnne anyị ndị Igbo ndị na-emekwa ihe ejije dị iche iche n'efere mba ụwa na-agaghị anọgide ụbọchị ọbụla were platfọm ha wee gosi ihe dị otu a dịka ihe na-emebizi na be anyị. Ọ dịkwa njọ maka na ya bụ ihe mgbe ọ ga-esu ime bewe anyị esoro ya bewe, ọ gaghị emetụta onye a hapụ imetụ onye a, anyị niile ka ọ ga-emetụta. Ihe a na-ekwu maka ya, amaghị m ma ụfọdụ n'ime ndị Igbo a na-eche na ọ bụ mgbe ihe na-eme na Benue ugbu a meweziri n'ala Igbo tupu ndị Igbo ekulie ma tinyewe ọnụ n'okwu mara ihe a ga-eme ka e wee chekwaa ala Igbo, mara ihe a ga-eme ka edoziwe ihe niile mebiri emebi n'ala Igbo kamgbe afọ ole na ole gara aga. Ugbu a na-etufughị oge, otu ihe onyonyo ọzọ m ga-achọkwa ka anyị nye anya na ya bụ ihe onyonyo nke si na obodo Ugbuọka nke nọ n'ime okpuru ọchịchị Nkanu East na steeti Enugu wee pụta, ebe ụfọdụ ndị ọrụ ugbo enwere na ya bụ obodo na-ebe arịrị wee na-ebeku aka na-achị steeti Enugu bụ gọvanọ Peter Mbah ya gbatara ha ọsọ enyemaka, ya tinye ọnụ n'ihe gbasara arụrụ ala niile nke ndị Fulani na-arụsa ha ebe ha na-arụ ọrụ ugbo, n'ihi na ihe ọbụla ha kọnyere n'ubi ndị Fulani ewere ehi bịa mebie ya, were ehi bịa laa ahụhụ niile ha na-ata n'iyi. Ewe na-eti mkpu sị ndị gọọmenti steeti Enugu tinyekwa aka, tinye ọnụ na ya bụ okwu, maka na ọ bụrụ na o nweghị ihe ha mere na ha bụ ndị obodo Ugbuọka ga-amalite basowe ha bụ ndị Fulani ndị na-achị ehi abịa n'obodo ha ọgụ. Na-etufughị oge ka anyị anya n'ihe onyonyo nke ahụ ka m pụtakwanụ. Biko, His Excellency Peter Mbah, Governor of Enugu State, biko ndị efi Hausa egbukwe na anyị n'Ugbuọka, ndị efi Hausa egbukwe na anyị na-amego Ugbuọka, na-ekwe na ihe anyị kọrọ ka ha na-emebichi, na-ekwe. His Excellency Peter Mbah gbatara anyị ọsọ enyemaka, ọ da-afịakwa arụ ọfịaba arụ. Anyị ga-ejikwa aka anyị baso ndị ọgụ, ọkwa ịfụrụ ihe ndị a na-eme akpụ anyị kọrọ n'ugbo, ọkwa ịfụrụ ya, ifere ndị a na-efopụtasị akpụ anyị na-edebere efi ha na-ata. His Excellency Peter Mbah amego Ugbuọka ga-anụsakwa ndị efi Hausa ọgụ, ọkwa ịfụrụ ihe ha na-eme akpụ anyị kọrọ n'ugbo. Ihe a from amego Ugbuọka ka m na-arịpọt live, ihe a akpụ anyị kọrọ n'ugbo, ọkwa ịfụrụ ihe ha na-eme ya, ọkwa ịfụrụ ihe ha na-eme akpụ anyị kọrọ n'ugbo na amego Ugbuọka, Nkanu East. I'm reporting from Nkanu East. See what they are doing to us, Fulani people. We go fight them, oh. Governor of Enugu State, Peter Mbah, we go fight them, oh. This thing that na-eme ọrụ go out of hand, oh. Ihe mmadụ kọrọ n'ugbo, ọkwa ifuru ihe na-eme akpụ anyị n'ugbo. Ifuru ihe na-eme akpụ anyị n'ugbo, nke a na anyị ama ndị nkwe this one. Makwara ihe mere maka nke a, makwara ihe mere. Ọkwa ikirichala ya bụ ihe onyonyo. Na nkenke oge, ihe onyonyo ọzọ ngachakwa ka anyị nye anya na ya bụ n'ihe gbasara njem ahụ nke Very Dark Man gara na steeti Benue mkpụrụ ụbọchị ole na ole gara aga. Dịka o mechara ihe onyonyo ahụ nke efegharịrị ka na-efegharịkwa, otu nwa Fulani nwere ihe onyonyo o mere wee wepụta zipụta n'efere mba ụwa, nke o jikwa wee na-adọ Very Dark Man aka na ntị, wee na-asị ya kwanyekwara onwe ya ugwu, ya wepụ ọnụ n'okwu ahụ na ndị Fulani abụghịkwa ndị gọọmenti, na ha ga-eme ya nke a ma mee ya nke ọzọ. O nwere otu n'ime okwu ya bụ nwata nwoke onye Fulani kwuru n'ihe onyonyo ahụ mere m ji wee na-eweta ya bụ ihe onyonyo, mana tupu mmetụwa ọnụ na ya bụ okwu, ka anyị nyụ anya na ya bụ ihe onyonyo ma nụ ka o si wee kọọ ihe ọ kọrọ ebe ahụ ka m pụtakwanụ. One guy, they are calling that guy Very Dark Man, VDM, as bandits strike your people. You go there and be saying rubbish. Warn your people, this is just the beginning. Very Dark Man, warn them, this is just the beginning. They never see something. And I want to tell you something, Fulani are not like government. I'm seeing you in social media abusing government, doing this. Fulani are not like government. You have to be very careful. Last month, I come meet with one video. Benue State people, they give Fulanis 14 days to come out in their state. That one is rubbish now. They don't have that right to chase all Fulani in their state. Whether to state peace with Fulani or they should leave Benue State.
can see the number of cows they are killing in Benue State in this season. They are killing innocent Fulani in Benue State. You didn't see anything, but now, after this strike, you go there, be saying nonsense. So you have to be very careful. This is just the beginning. This is just the first strike. So Nigeria are not like government to be careful, very dark man. Ọkwa ikirichala nke ahụ. Ihe ya bụ nwa amadi kwuru ebe ahụ mere nji wee weta ihe onyonyo nke ya ahụ ebe a bụ na ọ sị na ndị Benue na ha enweghị ikikere ọbụla ịchụpụ ndị Fulani n'obodo ha. Na ha enweghị ike ịchụpụ ndị Fulani n'obodo ha. Mgbe na-asị ndị Igbo, o nwere ihe nna m na-agwa m mgbe ọ dị ndụ, ọ na-asị ọkụkọ lekwa otu esi wee hụọ ọkwa. Ọkụkọ lekwa otu esi wee hụọ ọkwa, maka na otu ụbọchị a ga-ahụkwa gị n'ọkụ otu ahụ esi wee hụ ọkwa n'ọkụ. Mgbe na-asị ndị Igbo, ọkwụ nna ahụ ka o si aga na Benue, o teghizikwa aka n'ala Igbo ma ọ bụrụ na o nweghị ihe ndị Igbo malitere ugbu a mewe, ọ gaghị ete aka o mewekwa otu ahụ n'ala Igbo. Mana ihe m ga-achọ ka ịjụ onwe gị bụ ihe onyonyo ahụ ị hụrụ nke na-efegharị nke si na Benue wee pụta. Ihe ahụ bụ obodo mmadụ, ihe ahụ bụ ogbe mmadụ, ihe ahụ bụ ebe mmadụ hụrụ n'anya. Achọrọ m ka ị were obodo gị ahụ, ogbe gị ahụ, esteti gị ahụ, ma ọkwanụ vileji gị ahụ, ebe ahụ ị hụrụ n'anya, ịmara ka isi wee too ebe ahụ, ịmara ka isi wee bie ebe ahụ ọtụtụ afọ, o wee na-atọ gị ụtọ. Achọrọ m ka ị were ebe ahụ wee tụnyere ụbọchị ọ ga-abụkwanụ asị na ọ bụ ebe ahụ ibi iji wee na-eme ọnụ na ị nwere ụlọ nke a nwee ụlọ nke ọzọ, maka na o teghịzi aka ma ọ bụrụ na o nweghị ihe ndị Igbo malitere mewe ugbu a. Maka gịnị? Ya bụ Awụsa na-asị na Awụsa abatala Ọka, na Awụsa abatala Ọka ọtụtụ afọ gara aga. Ọ bụ ezi so n'Ọka ka Awụsa nọ ugbu a. Ha nọzi ebe niile, ha baala anyị ime. N'etufughị oge, ihe onyonyo ọzọ anyị ga-enyekwa anya na ya bụ ihe onyonyo nke anyị si n'obodo Aguleri nke nọ n'ime okpuru ọchịchị Anambra East na steeti Anambra wee nweta, bụ ihe onyonyo na-egosi ka ha bụ ndị Fulani sirila wee tụọ ọtụtụ ụlọ ahịhịa, ụlọ akịrịka ahụ ha na-atụwa nke ama dịka hut n'olu bekee, ka ha si wee tụọ ya na ebe a kọwara dịka ogbe ndị ọrụ nchekwa mobile police nke ama dịka Mopo Base nke nọ na ya bụ Aguleri. Dịka anyị siri wee hụ ya bụ ihe onyonyo, ọ dị nkenke, mana ebe anyị hụrụ ya bụ ụlọ ruru, ọ dị nnọọ ka gasị na ha emepela otu obere obodo ebe ahụ. N'etufughị oge, ka anyị anya na ya bụ ihe onyonyo ka m pụtakwanụ. Akwa ịhụla ya bụ ihe onyonyo? Ọ dị mma. Onwe ihe m nwere ikwu ugbu a, mana maka ndị ka na-ele anya na ọ bụ ndị gọọmenti ga-azọpụta ha n'aka ndị Fulani a na-ekwu maka ha, ndị ka na-ele anya na ndị ọrụ uwe ojii makwanụ na ndị ọrụ agha obodo Naijiria bụ ndị amị ga-abịa wee zọpụta ha. Ọ bụghị, ama m na o nwere ọtụtụ ndị mmadụ ndị nọ n'ọrụ agha obodo Naijiria bụ ndị amị nakwana ndị nọ n'ọrụ polisi, ọ na-anụ ọkụ n'obi ịrụ ya bụ ọrụ, mana ọkwa mgbe e nyere gị ikikere tupu ịrụwa ọrụ. O nwere ihe onyonyo ọzọ m ga-achọkwanụ ka anyị nye anya na ya n'etufughị oge, bụ ihe onyonyo ihe mere na Katsina steeti ụbọchị Satọde gara aga. O nwere otu onye omekome, onye nke ama dịka Ado Aleru, onye nke a na-achọ achọ, onye nke ọtụtụ ndị ọrụ nchekwa obodo Naijiria kwurula na ha na-achọ ya achọ, bụ nke a na-asị na a declare mmadụ wanted. O wee ruo na ụbọchị Satọde gara aga, ihe onyonyo na foto ewe na-efegharị asị na ya bụ Ado Aleru na ndị obodo ya na ndị kọmuniti na Katsina steeti bịara nwee nzukọ ikpe udo, bụ nke ama dịka peace meeting. Kedu ndị anyị hụrụ na ya bụ peace meeting? Ma ya bụ onye omekome a na-ekwu maka ya bụ Ado Aleru, ma ndị otu ya bụ ndị omekome ibe ya, ma ndị obodo ahụ, ma ndị ọrụ agha obodo Naijiria bụ ndị amị, ma ndị ọrụ uwe ojii
obodo Naijiria. Ka anyị gụbiri ya bụ akụkọ na nkenke dịka ndị akwụkwọ akụkọ The Cable si wee dee ya. Ha sị, Ado Aleru, wanted bandit kingpin, attends peace meeting in Katsina. Ha sị, Ado Aleru, a wanted bandit leader, has resurfaced at a peace meeting in Bichi community, Damusa local government of Katsina State. Aleru, who has been on the police watch list since 2020, with a 5 million naira bounty on his head, was seen in a video addressing community members, government officials, security personnel, and traditional leaders during the meeting held on Saturday. Ya bụ na ọ bụ kamgbe 2020 bụ afọ ise gara aga ka ha declare ya bụ nwa amadi wanted, mana dịka ha bịara ya bụ ọgbakọ nke a sị na ọ bụ ọgbakọ ikpe udo ndị omekome na ndị obodo na-ekpe udo, achọrọ m ka anyị nye ozi anya na otu ihe onyonyo nke fepụtara ebe ahụ dịka emechara ya bụ ọgbakọ wee na-ala, ka ịhụ ka ụfọdụ n'ime ha bụ ndị omekome bụ ndị bandit dịka esi wee kpọọ ha, ndị gọọmenti kpọrọ ha bandit, federal gọọmenti rute ugbu a ha kasịkwa na ha abụghị terọrist, mana nsogbu adịghị. Ka anyị lere anya n'ihe onyonyo ebe ha bụ ndị bandit ka ụfọdụ n'ime ha si wee laa ya bụ ọgbakọ ka emechara ọgbakọ. Ka m pụtakwanụ. Ehe, ọkwa ịhụla nke ahụ? Ei, o sikwara n'ike o. O sikwara n'ike o. Onye nwe asị na a na-achọ achọ ka mgbe afọ ise gara aga, o wee rụzie mgbe a hụrụ ya, o wee bụrụ na nzukọ ka a hụrụ ya ebe ya na ndị obodo, ma ndị isi obodo, ma ndị ọchịchị obodo, ma ndị ọrụ nchekwa nwere n'obodo bịara nzukọ. Ngwanụ lezianụ ndị otu ya ka ha na-ala bụ ndị omekome ụmụ nga ya, ma ọ bụrụ ndị steeti Imo. Lezianụ ụmụ nga ya dịka ha na-ala, ụfọdụ n'ime ha bụ ndị ọrụ uwe ojii bulara ha, mana a na-achọkwa ime ka anyị mara na ha amaghị ebe ha nọ, amaghị ebe a ga-enweta ha. Lekwa ụfọdụ n'ime ha, lekwa nke na-ekele onye ọrụ agha obodo Naijiria, a Nigerian soldier, wee si na armored car rituo ya na bandit ekelecha, o wee lachikwa azụ. Ndị gọọmenti Naijiria, ghọrịwakwa n'onwe unu, gakwanụ n'iru na-aghọrị n'onwe unu. Anyị ka na-ele anya, anyị ka na-ekiri. Ihe a niile na-eme, ihe na-agba m anya mmiri bụ ọnọdụ nwanne anyị nwoke bụ Maazị Nnamdi Kanu, bụ onye buru amụma a niile, ihe a niile, mkpamkpa a niile na-akpa. Ọ karịala afọ 10 gara aga ọ malitere tiwe ya bụ mkpu na ndị a na-abịakwanụ, na ndị a na-abịakwanụ, onye ọbụla kwadokwa, onye ọbụla dịkwa njikere. O megide wee wepụta otu ọrụ nchekwa Eastern Security Network, ndị iro, ndị ahụ chọkwara ịnara anyị ala Igbo, wee sị na o meela arụ, na ọ bụzi terọrist. Wee kpaa nkata, wee kpụrụ ya bụ nwa amadi gaa na mba Kenya, gaa tọrọ ya, kpụrụ ya kpụlata n'obodo Naijiria, wee jide ya kamgbe afọ 4 gara aga. Ụlọikpe ole nọ n'obodo Naijiria, Courts of Competent Jurisdiction, asịlasị hapụ nwa amadi ahụ ka ọ lawa na onwe ihe o mere, na ọ dị ndị gọọmenti Naijiria bụ ihe na-achọ ya okwu, mana ndị gọọmenti Naijiria ka kwechikwara, ka jidekwa ya. Ndị Igbo agbachikwa nkịtị, ndị Igbo agbachi nkịtị, ma ndị niile ọnụ na-eru n'okwu n'ala Igbo, ma ndị niile bụ ndị akpọrọ ndị ọchịchị,
ma ndị niile akpọrọ ndị igwe ma ndị aka ji akụ dị iche iche enwere n'ala Igbo onye ọbụla gbachi nkịtị ihe a na-emebi ụbọchị niile. Ọ dị mma, na-etufughị oge, otu ihe onyonyo ọzọ ngachọkwa ka anyị nyoo anya na ya bụ ihe onyonyo nke anyị si na mba Germany wee nweta, bụ ihe onyonyo na-egosi ọtụtụ ndị otu Indigenous People of Biafra bụ IPOB na aha nkenke dịka ha na onyeisi ndị DOS bụ Maazị Chika Edoziem jikọrọ aka ọnụ wee mepee otu ụlọọrụ nke ha kọwara dịka Biafran Office na Berlin City, Germany, dịka ha siri wee kọwaa mgbe ya bụ onyeisi ndị DOS ji mmiri wee na-aga ọfọ na mmepe ya bụ ụlọọrụ, o wee kpọkuo ndị ichie niile enwere na ya bụ ala Germany, wee kpọkuo ndị ichie niile enwekwara n'ala Biafra si ha bịa nụrụ mkpu akwa ụmụ Biafra. Ewe na-akọwakwanụ sị na ya bụ ụlọọrụ bụ ebe ụmụ Biafra kwesịrị ị na-abịa maọkwanụ ị na-akpọtụrụ ma onwe onye ọbụla nwere ajụjụ maọbụ onye ọbụla nwere mkpesa maọbụ ihe yiri ya n'ihe gbasara nnwere onwe Biafra a na-azọ. Na-etufughị oge ka anyị nyoo anya na ya bụ ihe onyonyo nke si na mba Germany wee pụta. Ka m bịakwanụ. So biko, pardon me, those who will not understand the Igbo language, but I'm going to be very brief. Asị na obodo gị na nkwanyelụ nwanyị ji wee mụta ibie. Anyị niile zọrọ ụkwụ n'obodo ndị Dọọchị a na-akpọ Dutchland. Ọ n'ihi nke a ka m na-asị ndị ichie ala Dutchland, ụmụ Biafra bịara ebe a n'udo. Anyị bịara n'udo maka na ihe mere na anyị ji gbakọọ hie tata bụ ka anyị wee mepee isi obi IPOB family n'ebe niile gbasara. Na anyị ji wee sị ka anyị mepee ya bụ ka unu bụ ndị nwe ana, ka unu sorokwa wee na-achụrụ anyị ihe anyị ji maka wee bịa n'ụbọchị taa. Ana m akpọku ndị niile bụ ndị ichie ala Igbo, bụ ndị ichie ala Biafra, bụ ndị si anyị bịaba njem a, because ha si anyị bịaba and anyị bịa bịata n'udo. Ana m akpọku unu mmụọ ndị nna anyị. Anyị na-emepe isi obi a. Ihe anyị ga-emepe ya bụ ka ọ bụrụ ebe ụwa niile ga-eji wee na-asị ha chọọ ịfụ maọbụ inwe mmekọrịta na IPOB, ha mara ebe ha ga-achọ anyị wee bịa, mara ebe ha ga-edela anyị edemede, mara ebe ha ga-akpọ anyị na okwu igwe. Ana m asị ndị ichie, biko unu makwa n'ọnọdụ anyị nọ na be anyị bụ ala Biafra. Anyị gbakọbara maka na oge erugo mgbe anyị ga-eji wee laghachi bụ ala ahụ mụrụ anyị. Asị nke unu kwara anyị ụzọ n'Eke, kwara anyị ụzọ n'Orie, kwara anyị ụzọ n'Afọ, kwara anyị ụzọ. Enwere onye anyị na-achụ, enwerekwana anyị na-achọ ka anyị nara ihe nke ya. Ihe anyị na-achọ ka anyị were obi ike bụ nke anyị, ala anyị, ala nna nna anyị. Ya mere ana m asị onye si na ala Biafra agaghị adị, ya bụrụ ọkụkọ ụzọ lakpuo ụra. Onye si na ala Biafra na Igbo agaghị enwere onwe ya, asị ya were anya chere mmiri. Mmiri enweghị iro. Ana m asị unu ṅụrụ mmiri. Ndị ichie ala obodo Dọọchị a na-akpọ Dutchland ka akpịrị ghara ịkpọ unu nkụ. Ndị ichie anyị bụ mmụọ ndị nna anyị ha. Na-eke ka m na-atụrụ unu mmiri. Ana m atụrụ unu mmiri n'Orie. Ana m atụrụ unu mmiri n'Afọ. Ana m atụrụ unu mmiri na Nkwọ. Ọ ga-adịrị Igbo mma. Ihe anyị ji maka abịa, anyị ga-enweta ọ na-aha Chukwu Okike abịa ma o kekere n'igwe n'ụwa. Anyị ka m gọrọ wee sị ka m gọrọ ka o ree na-Eke, gere n'Orie, ree n'Afọ, ree na Nkwọ, n'aha ndị elu, n'aha ndị a, n'aha ndị mmiri. I'm opening this door with all the progress. When we walk in peace and progress and success.
ọkwa ikirichala ya bụ ihe onyonyo ọzọ m ga-achọkwa ka anyị nyoo anya na ya na nkenke oge bụ ihe onyonyo ka anyị si na mba Finland wee nweta bụ ihe onyonyo na-egosi Maazị Simon Ekpa bụ onyeisi ndị Biafran Republic Government in Exile dịka o si na ụlọikpe wee na-apụta mkpụrụ ụbọchị ole na ole gara aga, dịka ọtụtụ ụmụafọ Biafra nakwanụ ndị nkwado ya ndị na-eso ụzọ ya gara zute ya na ya bụ ụlọikpe wee nye ya agbamume dịka ya bụ ikpe na-aga n'iru. N'etufughị oge ka anyị nyoo anya n'ihe onyonyo nke ahụ ka m pụtakwanụ. Rafael, lelo onye isi, ụmụ Biafra, lelo onye isi. Odogwu. Ohe Biafra, ụmụ Chineke. Ọ bata obi, lezeti ogene, lezeti agene. Odogwu adịgo ka ọ ga-adị. ọgụ nwere onwe ka anyị na-anọ lekwa ụmụ Chineke, lekwela ụmụ Chineke. Enwere ihe na-emedo, we are here, now we dey here. ọkwa ikirichala nke ahụ. Ngwanụ ka anyị nyewekwa anya na otu ihe onyonyo ọzọ nke si na ụlọikpe Federal High Court nke dị n'Abuja wee pụta n'ụbọchị Wenezdee mkpụrụ ụbọchị nke 18 nke ọnwa Jun n'afọ 2025 bụ Wenezdee 18th June 2025, dịka otu onye n'ime ndị ọkaiwu Maazị Nnamdi Kanu bụ Barrister Nnaemeka Ejiofor gwara ndị nta akụkọ okwu ma rụtụ aka na ụfọdụ ihe dị iche iche nke mere na ụlọikpe na ya bụ ụbọchị Wenezdee. N'etufughị oge ka anyị anya n'ihe onyonyo nke ahụ ka m pụtakwanụ. Greetings, Barrister. Thank you. Okay, today, the 18th of June 2025, was slated for the continuation of trial between the Federal Republic of Nigeria and Mazi Nnamdi Kanu. We observed today the PW4, Mr. DDD, was called into the witness box to testify their role in this very case. Please, could you also tell us what happened within your powers? Because I understand there has been a sort of order, regarding divulging information. But go ahead, please. Well, thank you very much. Today, PW4, known as DDD, continued in his testimony before the court, and he further identified the statements he made, his evidences in the previous sitting. He acknowledged that he attended the container as well as the exhibit Z, the transmitter. He also went further to give more evidence with respect to the happenings, the killing of Gulag, the killing of Ikunso, and the issues of sit at home. Under cross-examination, he admitted that Gulag was killed on a Sunday, contrary to the assertion that he was killed on a Monday. He also admitted under cross-examination
that is one of the documents he tendered, and that is the Vanguard online publication, which he tendered in the last sitting. He admitted that anybody who releases such confessional statements to the police, to the public, or to the press is acting prejudicially. There are so many other evidences he gave, which we may not analyze at this point in time, because we do not want anything that will hamper or reduce the integrity of our matter. We strongly believe that the prosecution is most likely going to close this case before Friday, on or before Friday. It all depends on what happens tomorrow, being Thursday, when a new witness is most likely going to be presented by the prosecution, according to the prosecution lead counsel. So if they present that witness, we'll know what the witness will say, and possibly cross-examine him either the same tomorrow or on Friday. But we thank God for everything, and as we always say, the level we have gone so far is the level I call the Surugede level. Even the monk, that is the spirit, the dance of the spirit. Our fingers are crossed. We all have hope, very, very high hope. And it's our very strong belief that Omo Chineke, wherever we are, will continue to maintain the peace as we have always been known to maintain. So far, the evidences tendered, to my mind, has not shown that Omo Igbo or Biafrans or Omo Chineke were responsible for any killings. Rather, the evidence has shown that 200 people were killed in Nkpo by state security agencies, including the Nigerian Army, the police, and the SSS. That is the evidence so far we've gotten, that over 200 persons were killed. Of course, we've not also seen the 2,000 heads, human heads they mentioned. We've also not seen the 30 heads they allegedly claimed Biafrans had assembled for the burial of Ikonso. So there are so many things, so many loose ends, which they've not been able to tidy it up. We thank God because it shows that our client is innocent and will continue to be innocent. It is for them to prove his guilt, and so far, we have not seen such proof before this court. Thank you. All right, thank you very much. Ọkwa ikirichala ya bụ ihe onyonyo. Ọ dị mma, okwu m agaghị adị ọtụtụ maka na ihe a niile anyị kiriri ugbu a, ihe mere m ji wee na-eweta ya n'otu n'otu wee na-egosi unu bụ na onye mara asụ ka ọ sụọ n'odo, onye na-amaghịkwa na-asụ ka ọ sụọ n'ala. Ndị Igbo, unu chọwakwa na ihe unu nwere, unu zọwakwa na ihe unu nwere. Gbuo dike n'ọgụ ụlọ, ọgụ ezipụta achọwakwa dike. Ala Igbo etisaala, ala Igbo na-agbazi ghara, ala Igbo na-agbazi katakata, mana ebe ọ nọzi wee ka njọ bụ na ọ dị ka gasị na ndị iro anyị ugbu a ka ha dị njikere ịbịazi wee wakpo anyị. Ndị Igbo, ka anyị jikọkwa onwe anyị ọnụ, ihe ọbụla na-esere anyị ka anyị chịpụgodi ya n'akụkụ, jikọkwa onwe anyị ọnụ, zọpụta ndị anyị nwere, ndị ọnụ kara aka ga-alụnwụrụ anyị ọgụ a. Maka na ọ bụrụkwa ndị a niile nna ahụ n'ala Igbo ugbu a, amaghịkwa m ihe ga-eme, amaghịkwa m ihe ala Igbo ga-eyi n'afọ 5 na-abịa abịa. Onye mara asụ ya sụọ n'odo, onye na-amaghịkwa na-asụ ya sụọ n'ala. O nwere ike mgbe ahụ ị na-asụ n'ala ọ bụrụ n'ụkwụ gị ka ị sụrụ ya, maka na ọ na-abụ atụọrọ ọmara atụkwara n'ofeke, ofere isi tie n'ọfịa. Ọ dị mma ka njedebegodi ebe a. Gị onye ụwa, onye na-egere akụkọ ụwa m, ịmara nlecha esi eme ya, deere ebumnuche gị, otu isi hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu, ka anyị mara uche gị, n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị na-eso eburu anyị sonye. Ekelekwa m gị na-asị gị jide ka iji. Onye asị ya jide ka o ji, ịmara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị, nabata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex.
onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook ọ na Instagram ka na-ahụ onyonyo pịara m follow, ọ bụ na YouTube ka na-ekiri ya bụ ihe onyonyo pịara m subscribe ya na mgbịrịgba anya n'akụkụ ka ime ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze m ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na apịrị maka na share button. Ya mara gị mma ezigbo mmadụ. Udo dịrị unu.